Aguluzigbo ọzọ n'ụlọ Aguluzigbo mụrụ nzegbu ọzọ bịa kedenu Anambra steeti niile ana m ekele unu nke ebiji wee chetara ọha na eze maka emume awamji nke ndị His Royal Majesty Igwe Ugochukwu RUFUS ILODUBA Eze-Ohanyelu 2 n'ala Aguluzigbo Onowu ndị Igwe in Council President General Village Chairman PG Women Wing na ndị Aguluzigbo niile ji ohere akpọku ndị enyi ndị ọgọ ndị ikwu na ibe na ndị ife obodo Aguluzigbo na-amasị ka fa bịa nọnyere fa maka emume awamji afọ 2020 nke ga-adị n'ogige Igwe Palace Igwe Sir Ugochukwu Iloduba Eze-Ohanyelu 2 ndị nze na ndị ọzọ na ndị Igwe in Council ga-ejikọta aka ọnụ wee gwa ji nke afọ 2023 ọ ga-adị egwu ọ ga-akpọtụ akpọtụ ọ ga-azụkwa azụkwa ndị anyị na-atụ anya ga-abụ ndị ga-abịa n'ụzọ pụrụ iche dịka ndị ọbịa ga-abụ His Excellency the Governor of Anambra State Professor Charles Chukwuma Soludo ndị ga-abụ Special Guest of Honor ga-abụ Senator Sir Dr. Victor Ume Ikemba 1 of Aguluzigbo onye ọzọ ga-abụ onye ọbịa pụrụ iche ga-abụ High Chief Barrister JPC Aneto Ugodinobi 1 of Aguluzigbo Principal Secretary to the Governor of Anambra State ndị ọzọ ga-abụ ndị pụrụ iche na mmemme ha ga-abụ Honorable George Ozodinobi Honorable Member representing Anosha Njikoka Dunukofa Federal Constituency and Honorable Ejike Okechukwu Honorable Member representing Anosha 2 Constituency and Honorable IK Ozo Transition Chairman Anosha Local Government Area ndị tinye aka n'ọkwa bụ Honorable Nnadozie Christian Chairman and Honorable Pascal Agena PRO Igbo bụrụ nzegbu ọzọ bịa kedenu Aguluzigbo ana m ekele unu ọ ga-adị egwu Maazi-UC ga-awụchi ebe ahụ iwetara unu ka o si wee mee gịnị ka ọ ga-esi wee zo ma gbachaa ụmụnne m onye nụ na karịa ibe ya ndị nke m ndewonu.